onye nwe anyị nọnyere unu. O nwekwara onye nọ na chọọchị a, onye nwe anyị nọnyere unu. Ekwunanụ ka anyị marasị unu na haleluya. Ka anyị kpere Chineke. Anyị na-aja gị mma, eze nke ndị eze na onye nwe ndị nwe mmadụ. Na ọ masịrị gị kpọta anyị n'ụlọ gị taa ịbịa fee gị ofufe, jaa gị mma n'ihi onye ịbụ na n'ihi ihe ọma niile na-eme n'ebe anyị nọ. Anyị gụrụ onwe anyị na ndị ihe ọma kpọrọ ịbụ ndị nke gị. Bịa nọnyere anyị n'oge ofufe ndụ nke anyị na-arịọ gị. Gọzie ụmụ gị ndị gbakọrọ n'ebe a na ndị ka nọ n'ụzọ na-abịa na ndị ga-anọ n'ụlọ na-ahụ ihe anyị na-eme na-esoro anyị n'ofufe. Kwee ka anyị niile were otu obi na otu olu bụkuo gị Abu-Ọma, ka ngọzi wee zokwasị anyị dịka mmiri, n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Amen. Abụ anyị ga-eji malite ofufe ndụ a bụ abụ nọmba 1. Abụ nọmba 1.
anyị ga na-aga n'iru n'ụtụtụ a n'ime ofe nrọ anyị site n'ile anya na liturgy church nke Nigeria. Biko werete the white liturgy book. The English is on the right hand side and the Igbo is on the left hand side. Biko lee anya na page 4 no ọmụ na mpịaji nke anọ. M ga-agọzi Jehova na mgbe niile mmadụ niile. So unu mee ka Jehova dị ukwuu. Nke a bụ ụbọchị Jehova meworo. Biko lee anya na page 5. Kolekt maka ịdị ọcha nke obi mmadụ niile. Chineke nke pụrụ ihe niile. Gị onye obi niile ghere oge n'iru gị. Onye maara ọchịchọ niile. Onye na-adịghị ezu ụlọ ọbụla n'anya gị. Sachaa echiche nke obi anyị site n'iku ume nke mmụọ nsọ gị ka anyị wee hụ gị n'anya nke ọma wee bulie aha nsọ ka o si kwesị site na Kraịst bụ Onyenwe anyị. Otuto dịrị Chineke n'elu mmadụ niile. Otuto dịrị Chineke n'ebe kasị elu. Udo dịkwara ndị ya n'ụwa. Onyenwe anyị Chineke, eze nke eluigwe, Chineke nke bụ na nke pụrụ ihe niile. Anyị na-asọpụrụ gị. Anyị na-enye gị ekele. Anyị na-eto gị n'ihi ebube gị, onye nwe anyị Jizọs Kraịst, naanị otu ọkpara nke nna, onye nwe anyị Chineke, nwa atụrụ Chineke. Ị na-ebupụ mmehie nke ụwa, meere anyị ebere. Ị na-anọdụ n'aka anyị nke nta na n'ekpere anyị. N'ihi na naanị gị bụ onye nsọ ahụ, naanị gị bụ onye kachasị elu, Jizọs Kraịst, ime mmụọ nsọ, otu oge Chineke bụ nna. Biko lee anya na page 8 bụ mpịaji nke 3. Nchịkọta nke iwu. Onye nwe anyị Jizọs Kraịst kwuru sị, nụrụ gị Israel, onye nwe anyị bụ Chineke anyị bụ otu. Ị ga-ahụ onye nwe anyị bụ Chineke gị n'anya site n'obi gị dum, sitekwa na mkpụrụ obi gị dum, sitekwa na uche gị dum, sitekwa n'ike gị dum. Nke a bụ iwu nke mbụ. Nke abụọ yiri nke ahụ. Ọ bụ nke a: ị ga-ahụ mmadụ ibe gị n'anya dịka onwe gị. Ọ dịghị iwu ọzọ karịrị ndị a. Iwu dum na ndị amụma na-egokwasị n'iwu abụọ ndị a. Anya na page 10. Chineke hụrụ ụwa n'anya rie nne na o nyere naanị otu ọkpara ya bụ Jizọs Kraịst ka ọ zọpụta anyị na mmehie anyị niile, ka ọ bụrụ onye na-ekpechitere anyị ọnụ anyị n'eluigwe ma wetakwa anyị na ndụ ebighị ebi. Nụrụ n'okwu nkasi obi nke onye nzọpụta anyị Kraịst na-agwa ndị chere ya n'iru n'ezie. Bịakwutenụ m, unu ndị na-adọgbu onwe unu n'ọnụ, ndị ebokwara ibu dị arọ, mụ onwe m ga-emekwa ka unu zuru ike. Chineke hụrụ ụwa n'anya rie nne na o nyere naanị otu ọkpara ya ka onye ọbụla nke kwere na ya wee ghara ịla n'iyi, kama ka o nwee ndụ ebighị ebi. Ọ bụrụ na onye ọbụla emehie, anyị nwere otu onye na-ekpechitere anyị ọnụ anyị n'ebe nna anyị nọ. Ya bụ Jizọs Kraịst, bụ onye ezi omume. Ya onwe ya bụkwa ihe juru Chineke obi banyere mmehie anyị niile. Ka anyị were n'obi nchegharị na okwukwe kwupụta mmehie anyị niile, ka anyị zubesi ike idebe ihe nke Chineke nyere anyị n'iwu, ka anyị na mmadụ ibe anyị na-ebikwa n'ịhụnanya na udo. Biko ka anyị were nwayọọ mgbe ikpere n'ala wee kwupụtara Chineke mmehie. Ka mmadụ niile sị, Chineke nke pụrụ ime ihe niile, nna anyị nke eluigwe, na-emehiewo megide gị na mmadụ ibe anyị n'ime echiche na okwu na omume, site na nleda anya anyị na-adịghị ike nke anụ arụ anyị, site na ndị anyị kpachapụrụ anya mee. Anyị ejezighị ije ka o si kwesị dịka ọchịchọ nke Kraịst. Anyị kpọpụrụ aha nke Kraịst,
onye si n'ihe ọjọọ wezụga onwe anyị, ọ na-ewute anyị n'ezie. Anyị ewururi anyị na-echegharị na megide anyị n'ihi ọkpara gị Jizọs Kraịst, onye nwụrụ n'ihi anyị, gbaghara anyị niile na-echegharị, kwekwa ka anyị na-efe gị ofufe n'ime ndụ ọhụụ, otuto weta. Amen. Chineke nke pụrụ ime ihe niile, onye na-agbaghara mmehie nke ndị niile chegharịrị n'ezie, ka o mere unu ebere, ka ọ gbaghara unu ma zọpụtakwa unu n'aka mmehie unu niile, ka o nye unu ike, gbakwa unu ume n'ezi ihe niile, ka o wetakwa unu na ndụ ebighị ebi site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu. Ka ekpere Chineke. Sọnde nke Trinity, Kolekt nke duru ụbọchị taa, ọ dị na mpakwa ebiri ebi. Chineke nke pụrụ ime ihe niile, nke dị ndụ ebighị ebi, onye nyeworo anyị bụ ndị nyejere gị ozi amara site na nkwupụta nke eziokwu ikwere n'otuto nke Trinity dị ebighị ebi, na n'ike nke ebube ukwu nke Chineke, ikpere ịdị n'otu ahụ. Anyị na-arịọ gị ka ị guzosi anyị ike n'okwukwe nke a, na-egbopụrụ anyị ihe ịhụju anya niile mgbe dum, onye dị ndụ na-abụkwa eze, otu Chineke ụwa ebighị ebi. Amen. Gụka n'ihe mmụta nke mbụ. Ihe ọgụgụ anyị ga-esi na olu ilu isi 8 malite na amaokwu nke mbụ ruo na nke 4, malitekwa na amaokwu nke 22. Our lesson this morning is taken from Proverbs chapter 8, verse 1 to 4, and from verse 22. Amamihe ọ dịghị akpọ oku, nghọtakwa ọ dịghị eme ka olu ya daa ụda. N'elu ebe niile dị n'elu, n'akụkụ ụzọ, na mgbata ụzọ niile, ka o guzoworo onwe ya. N'akụkụ ọnụ ụzọ ámá niile, n'ọnụ ámá obodo, na mkpata ọnụ ụzọ niile, ka ọ na-etisi mkpu ike sị, ọ bụ unu mmadụ ka m na-akpọku. Olu m na-adakwukwa ụmụ mmadụ. Jehova were m na mmalite ụzọ ya, tutu olu ya niile site na mgbe ahụ, site na mgbe ebighị ebi, ka m kpeworo ka m guzosi ike site n'isi mbụ tutu ụwa adị. Mgbe ọ dịghị ọgbọ mmiri ọbụla dị, amụpụtara m. Mgbe ọ dịghị isi iyi ọbụla dị nke jupụtara na mmiri, tutu emee ka ntọala ugwu niile bamie n'ala, tutu ugwu nta niile dị, ka amụpụtara m. Mmụọ ka emeghị ụwa ma ọ bụ azụ obodo, ma ọ bụ mmalite aja nke elu ụwa dum mmadụ bi. Mgbe o dozisiri eluigwe n'ebe ahụ nke ọ nọ, mgbe o dozisiri eluigwe n'ebe ahụ ka m nọ, mgbe o nyere mkpụrụ si ka ihe gbara gburugburu dakwasị n'iru ụgbọ mmiri, mgbe o mere ka mbara igwe sie ike n'elu, mgbe o mere ka isi iyi niile nke ọgbọ mmiri dị ike, mgbe o ji kpara oke osimiri oke ya, ka mmiri wee ghara ịgabiga ọnụ okwu ya, mgbe o ji kpọrọ ntọala ya ụkpụrụ, anọkwa m n'akụkụ ya dịka onye aka, m wee bụrụ ihe na-atọ ya ụtọ kwa ụbọchị, na-etegharị egwu n'iru ya mgbe niile, na-etegharị egwu n'elu ụwa dum mmadụ bi n'ụwa ya. Ihe na-atọ m ụtọ dịkwa n'ebe ụmụ mmadụ nọ.
okwu onye nwanyị. Abu-Ọma nke dịrị ụbọchị taa, Abu-Ọma 8, Psalm 8, ọ nọ na mpempe akwụkwọ ebiri ebi. A reading from the letter of Paul to the Romans, chapter 5, beginning from verse 1. Since we are justified by faith, we have peace with God through our Lord Jesus Christ, through whom we have obtained access to this grace in which we stand, and we boast in our hope of sharing the glory of God. And not only that, we also boast in our sufferings, knowing that suffering produces endurance, and endurance produces character, and character produces hope. And hope does not disappoint us, because God's love has been poured into our hearts through the Holy Spirit that has been given to us. The word of the Lord.
Ugbu a anyị ga-akwado onwe anyị maka ịnụ ozi ọma na ịnụ okwu Chukwu site n'ịbụ abụ 8, hymn number 8. Edere oziọma n'isi nke 16 oziọma dịka Jọn onye dị nsọ dere ya malite na amaokwu nke 12. The Gospel according to St. John, chapter 16, beginning to read at verse 12. Jesus wee sị ha, enwere m ọtụtụ ihe ọzọ ịgwa unu, ma unu apụghị iburu ya ugbu a. Ma mgbe ọbụla onye ahụ ga-abịa, bụ mmụọ nke eziokwu, ọ ga-eduba unu n'eziokwu niile, n'ihi na ọ gaghị ekwu n'onwe ya, kama ka ihe ọ na-anụra ihe ndị a ka ọ ga-ekwu. Ọ ga-akọwara unu ihe niile nke na-abịa. Onye ahụ ga-eto mụ onwe m, n'ihi na ọ ga-ewere ihe nke m kọkwara unu ya. Ka hara bụ ihe niile nna m nwere bụ nke m. N'ihi nke a ka m sịrị na o were ihe nke m ga-akọkwara unu ya. Nke a bụ ozi ọma nke Kraịst.
anyị kpere Chineke. Jehova onye nwe anyị, lee otu aha gị si dị ebube n'ụwa niile. Ọbụnadị n'ebe a, anyị na-arịọ ka aha gị dị ebube n'anya anyị na na ntị anyị na na ndụ anyị. Otu esi otu a dịrị aha nsọ gị n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Biko nọdụ ala. I welcome all of you in the name of the Lord, whether you are sitting with me here in church or you are listening to us across the waves. Today is Trinity Sunday, the day on which we commemorate the thrilling fact that our God is the God that addresses all our needs in everywhere. Number one, that our God is a God that shows himself in various ways. That even though we believe that our God is one God, that he manifests himself in the ways in which he addresses our every need. Hallelujah. Amen. One God who manifests himself in various ways in order to reach us, in order to meet our needs. In the Old Testament, we read these words, "Hear, O Israel, the Lord our God is one. You shall love the Lord your God with all your heart, with all your soul, and with all your strength." Deuteronomy chapter 6, verses 4 and 5. So the Christian church believes that, because that's the word of God, that God is one God. However, the Christian church does teach that our God is omnipotent, is omniscient, and is omnipresent, all-powerful, all-knowing, and is everywhere at the same time. And to that extent, he has the power to manifest himself in three ways. He manifests himself as God our Father, who creates us and who is the Lord of the history of our salvation. The God who not only creates us but also preserves us and protects us and provides for us. He is the creator and judge of all things. But not only is he Father, God, he's also the Son of God who incarnated in the person of Jesus Christ and who came in human form to redeem us from the curse of the law, to redeem us and restore in us the nature of God that we lost in Adam by becoming the second Adam, who died, who rose again from the dead to assure us of our hope of resurrection. Hallelujah. But thirdly, he is also God, the Holy Spirit. And we experience him as our teacher, our comforter, our advocate, our help, our intercessor, the one who guides us, but even much more, the one who sanctifies us
and makes us presentable before God. Hallelujah. So God manifests himself as God the Father, God the Son, and God the Holy Spirit, reaching us in the various places that we need him. And although there is no specific mention of the word Trinity in the Bible, there are passages that allude to these three persons as God. Let me, for instance, take the Great Commission in Matthew 28, verse 19. The Bible says there, "Go ye therefore and make disciples of all nations, baptizing them in the name of the Father and of the Son and of the Holy Spirit." Three persons, one God, co-eternal, co-substantial. Everything about them is one. But God, this one God, manifests himself in three different ways. There's another passage, there are other passages in the Bible. Let me take another example that allude to, or on the basis of which this doctrine of the Trinity is based. In 2 Corinthians chapter 13 and verse 13, we read the apostolic benediction, where Paul writes, "The grace of our Lord Jesus Christ and the love of God and the communion of the Holy Spirit be with you all." That's 2 Corinthians chapter 13 and verse 13. And you can see this connection of the three persons of one God in different passages of Scripture. So then, we commemorate or remember and observe the establishment of the doctrine of the Trinity right there in the Word of God, even though it is not mentioned specifically. And so we conclude and we receive from our fathers in the faith that our God is God the Father, who creates, protects, and provides. That our God is God the Son, who redeems and saves and restores the image of God in us. And that we have the God, the Holy Spirit, who reminds us of things that Jesus taught us, who teaches us, who comforts us, who sanctifies us, guides us, helps us, who is our advocate, and who intercedes on our behalf all the time. Three persons, one God, of the same substance, all eternal, all equal. And the church did not reach this conclusion very lightly. It took ages, it took a lot of meetings of the church fathers, councils, like the Nicene Council where the creed was formed. It was after all those meetings that the church decided to hand this doctrine over to us to have as our understanding of who God is. Amen. This brings me to my topic for today: the power of observance, the power of commemoration, the power of memorials or remembrances. Why or how important, what is the significance of memorials, of remembrances, of observances? Not too long ago, we had America's Memorial Day.
So why memorial? Last week, we had our day of Pentecost when we remember the coming of the Holy Spirit. Why is it necessary that we should remember the coming of the Holy Spirit? And every Sunday we remember the resurrection of Jesus. Why is it necessary that we remember the resurrection of Jesus? And from time to time, we have the Holy Communion, and Jesus says to us, as long as you do this, you do it to do what? To remember me. So why is remembrance important? Now let's go back to the Old Testament once more. In Exodus chapter 12, verses 26 and 27, we read these words. And it shall be, when your children say to you, what do you mean by this service? That you shall say, it is the Passover sacrifice of the Lord, who passed over the houses of the children of Israel in Egypt when he struck the Egyptians and delivered our households. In Exodus chapter 12, God led Moses and Aaron to institute the Passover. And if you go to that chapter 12 of Exodus and read from verse 1 to the end, you will see the processes that God led Moses and Aaron through to establish the Passover service or the Passover sacrifice. Every family should take a lamb from the midst of their goats or from the midst of their sheep. Every family that is not big enough should combine with another family and take that goat or that 1-year-old lamb. In the evening of that day, the 14th day of the month, or the 10th day of the month, they should take that goat or that sheep and keep it separate from the rest of their goat until the 14th day. And on that 14th day in the evening, they should slaughter that animal, take some of the blood of the animal and paint it over the lintel and the side posts of the door leading into every house that the Israelites were living in. And God is going to punish Egypt for not letting his people go as he commanded. And everyone who goes into that house where the blood of the lamb is painted over the lintel and the side posts of the door will be safe when God visits Egypt by the angel of death. And so on that day, if you wanted to be safe, you went into that house where God has instructed to paint the doorposts and the lintel with the blood of the lamb. And if you read and come to verse 13 of that particular place, I believe is the 13th verse, it says, when I see the blood, I will pass over you. I will pass over you when I see the blood. And then fast forward to verse 24. God says to the people of Israel, you shall observe this as an ordinance for you and your sons or your children forever. Observe this service of remembrance, this service of remembering that it was on this particular day when God visited the rest of Egypt with vengeance that God passed over you and
Israel was safe. Why? Because of the blood of the Lamb. And so from that day, he gave instruction how this animal that has been slaughtered should be eaten. Not raw, not boiled, but roasted. And on and on. You can see it there. And then he says, the important thing here is, when I see the blood, I will pass over you, and then you shall observe this particular day throughout the years of your existence, and you pass it down to your children and children's children all your days. All your days. Observance. And so on that day, the whole of Israel was safe, while the rest of Egypt had to lose every firstborn of their family. Are we together so far? So why does God say to the people of Israel, or to Moses and Aaron, make sure that from now on, whenever your children will ask you, why are you doing this service? Why are you having this service? You should say to them, and it shall, look at verses 26 and 27 again. I read it at the beginning. And it shall come to pass, when your children will say to you, what do you mean by this service? That you shall say to them, it is the Passover sacrifice of the Lord. The Lord who passed over the houses of all the children of Israel in Egypt when he struck the Egyptians and delivered our households. Hallelujah. He struck the people of Egypt, and their firstborns died, but he allowed us to live. And from there, we begin to answer the question, what then is the power? What is the importance? What is the significance of observances? Why do we have memorials? Why did God say to Israel, you must teach your children why this day is important? When your children ask you, then you will tell them why. I want us to review some of the reasons why memorials are important, why remembrances are important. When we have memorials, God uses them to remind us of his great works of the past. That's number one. God uses memorials to remind us of what he had done in the past, his great works, his great deliverances of the past. And those remembrances are transferred to our children. That's the way we received the church and we became Christians, because our forefathers taught us what it means to serve God, what it means to worship God. They handed it over to us. That's number one. But we needed to experience it by ourselves. When you hear the great acts of God in the past and you receive them and you say, wow, so God did this. Why do I receive it? Because I believe that this God who did it for my forefathers is also alive today. He will live forever. And so when I receive it and I enjoy it, I pass it down to my own children. And it keeps going like that to all generations. Hallelujah. So God uses memorials, commemorations, remembrances
to remind us of his past great works. Secondly, God uses them to help us to obey him. When you know that this God is awesome, that he is the same God yesterday, today, and forever, then there is awe, there is fear. Not fear, but reverence. You begin to say, this God must be great. The God who is able to do these things. He's able to know who to punish and who to let go. He's a great God. I need to worship him. I need to honor him. I need to praise him. So he not only draws our attention to the awesomeness of God's power, but he also helps us to obey and worship God. When we remember the things that God has done in the past, those acts of God encourage us to obey him. They encourage us to worship him. Next, the remembrances that we have of the things that God has done in the past make us realize that this God is still relevant today. He is the same God yesterday, today, and forever. He doesn't change. He remains the same. Therefore, the great works he did in the past, he's able to do now, he will be able to do in the future. Oh God, our help in ages past. Our hope for years to come. The same God. He remains the same. The miracles he performed in yesteryears, he's able to perform today. He's able to perform next year and the years to come. That's why it is important for us to remember. That's why it is important for us to remember that today is the day we talk about God, the three-in-one, the triune God, the God who creates, the God who saves, the God who redeems, and the God who sanctifies. When you remember that that is your God, then okwu eshegi kelala. Gamana na onye anyị na-efe bụ Chinezia. O kwesịrị ntụkwasị obi. O kwesịrị chi a na-efe efe. Hallelujah. Remembering who God has been in the past, and remembering that this God who was great in the past is great today, will be great tomorrow, knowing who he is, keeps us humble. We can't boast of any great thing before him. You know that whatever I am today, whatever I'm able to become tomorrow, is because of this awesome God. Abụ m ihe mbụ n'ihi Chineke. So when Jesus asks us to do this in remembrance of me, we now know why he says that. When we gather at the altar table to feed on the body and blood of Jesus, the blood he shed on Calvary's cross, and the Bible says to us, he was bruised for our transgressions. He was bruised for our iniquities. The chastisement of our peace was upon him, and by his stripes we are healed. That was so in the past in Isaiah. It was so in the days of Jesus Christ going around doing good and healing all manner of diseases. It was so in the days of Peter and Paul, so Peter could raise Tabitha. Paul could go around not only preaching the gospel, but healing those who were sick. And it is so today that those who believe in Jesus Christ can be healed of their ailments. And it will be so forever, because our God is the same yesterday, today, and forever. That's the power of memorials. So when we talk about remembering the day of Pentecost, remembering the Trinity Sunday, remembering the death and resurrection of Jesus Christ, know that that is why we want to reenact what God did in the past, in the hope that he would do it in our day and carry on doing it until he comes again.
Let us bow our heads as we think about these things. Mlanya ni umo, nelanya na zumo, mlanya na karim, nelanya na kebamo, mburu onye eziokwu, aga m ahụ ihe ga-eme ka m jawa Chineke mma. Aga m ahụ ihe ga-eme ka m jawa Chineke mma. Nleanya n'ihu m, meela anya n'azụ m, nleanya n'aka nri m, meela anya n'aka ekpe m. Mbụrụ onye eziokwu, aga m ahụ ihe ga-eme ka m jawa Chineke, jawa Jehova ma. Aga m ahụ ihe ga-eme ka m jawa Chineke ma. Ebe ọ bụla m lere anya, lee anya na mgbe m bụ nwata, lee anya na mgbe m bụ okorobịa, lee anya na mgbe m bụ nna, lee anya na mgbe m bụ nne, lee anya na mgbe m bụ agadi, aga m ahụ ihe ga-eme ka m jawa Chineke mma. Ihe ga-eme ka m sị ụmụ m, lekwasịnụ Jehova anya, ọ ga-adịrị unu mma. Legidenụ Chineke anya, legidenụ okwu ọnụ ya anya, legidenụ Chineke anya, legidenụ okwu ya anya, legidenụ Chineke anya o, legidenụ ọbara ọ wụsịrị anya. Legidenụ mmụọ nsọ Chukwu anya, legidenụ odudu ya anya, anya, legidenụ okwu ya anya. It was out of experience of what God had done in the past that the composer of that song would say, looking unto Jesus, the author and finisher of my faith. Look unto him. He is faithful. He is able to repeat the miracles he did in the past, in my day and in the days of my children and my children's children. Therefore, I encourage my children to serve the Lord, because I have experience and I know that it pays to serve Jesus. Have you experienced God in that way? So much that you can recommend God, recommend Jesus, recommend the Holy Spirit to your children and your children's children. Can you say to them, God has been awesome to me. God has been faithful to me. If you trust him, if you believe in him, if you look unto him, he is going to be faithful to you too. He does not change. The same yesterday, today, and forever. Always faithful, always awesome, doing great things for those who put their trust in him. God will do it again and again and again. He's the same yesterday as he always has been. Yesterday and today and forever the same.
There's no reason to doubt God can do it again. God can do it again and again and again. Is the same as He always has been, yesterday and forever. He's always the same. There's no reason to doubt God can do it again. God can do it again. What He did in my father's day, what He did in the days of my grandma, healing the sick, raising the dead, driving out demons, mending relationships, drawing men and women to Himself when He was lifted up, He can do again today. Here at All Saints, I encourage us to believe God. Believe God the Father who creates, who provides, who preserves. Believe God the Son, Jesus Christ, God incarnate, who came down from heaven, seeing the mess we were in. He came to pay for the sins that we have committed. And when He had fully paid for it, He laid down His life. He took up that life again and returned to His glory. Then He sent the Holy Spirit to teach us, to guide us, to sanctify us and prepare us for our homegoing journey into heaven. The same yesterday, today, and forever. Trustworthy, awesome, God omnipotent, God omniscient, God omnipresent. Hallelujah to His name. To Him be glory forever and ever. Amen. Please may we rise. Please, may we pick up the white liturgy book and turn to page 12. Kulangana page 12, no kuala page, ya. Kwesi ukwanyi ke no ukwenke na isia. Page 12. Kamadu nesi ai kwere n'otu Chineke bụ na nke pụrụ ime ihe niile, onye kere eluigwe n'ụwa. Ihe niile nke anya na-ahụ ma nke anya na-adịghị ahụ. Anyị kwere n'otu onye nwe anyị Jizọs Kraịst, naanị otu Ọkpara Chineke,
onye nna ya mụtara tupu ụwa niile adị, Chineke nke pụtara na Chineke, ihe nke pụtara na ihe, ezi Chineke nke pụtara na ezi Chineke, onye a mụtara amụta na-ekeghị ya eke, onye ya na nna ya bụ otu dị, onye sitere n'aka ya bụ ihe niile, n'ihi anya bụ mmadụ na onye ntọpụta ya, o siri n'eluigwe pụta site n'ike nke mmụọ nsọ, onye anụ ahụ mmadụ nke nwa agbọghọ na mma nwoke bụ Meri, ewee mee ya mmadụ n'ihi ya anyị akpọrọ ya n'obe ọ hụrụ ọmụmụ ilie ya n'ụbọchị nke atọ, o si n'ọnwụ bilite ọzọ dịka akwụkwọ nsọ si kwu, ọ rịgoro n'eluigwe, ọ na-anọrọ n'aka nri nke Nna, ọ ga-abịakwa ọzọ n'ụtụtụ ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ, alaeze ya dị anyị kwere na mmụọ nsọ onye nwe anyị onye onye nwe anyị nọnyere unu, biko ka anyị gbuo n'ikpere n'aka ekpere Chineke. Ịdịga agbanwe agbanwe, ịdịga agbanwe agbanwe, ịdịga agbanwe agbanwe, otu ịdịgide na mbụ Chineke, ịdịga agbanwe agbanwe, onye nwe papa, ịdịga agbanwe agbanwe, ịdịga agbanwe agbanwe, ịdịga agbanwe agbanwe, ịdịga agbanwe agbanwe, otu ịdịgide na mbụ Chineke, Chineke papa, ịdịga agbanwe agbanwe, otu ịdịgide na mbụ, ịdịga agbanwe agbanwe, ịdịga agbanwe agbanwe, ịdịga agbanwe agbanwe, otu ịdịgide na mbụ Jehova, Chineke, ịdịga agbanwe agbanwe, Father, you remain the same yesterday, today, and forever. You have never changed and you will never change. All saints, if you believe it, say amen. In our prayers today, we pray for the universal church, the nations and all who govern them, the welfare of the world, the concerns of our community of faith, including those who are in need or suffering, and for the departed. We are reminded that in prayer, we are part of a larger fellowship, the church, the body of Christ. Let us pray. On this Trinity Sunday, we have come before you, Lord, to offer our praise and adoration. You are God, the Creator, giving us richly all things to enjoy. You are Christ, the Savior of the world, made flesh to set us free. You are the Spirit of truth and love, willing to dwell in us. You are holy and blessed, one God, eternal Trinity. Be near to us, the people formed in your image, and close to the world you love brings to life. Lord, in your mercy. Lord, we pray for your church throughout the world, the Holy and Apostolic Church, the Episcopal and Anglican Communion, other churches in the world,
and especially our church, the All Saints Igbo Anglican Church, that they may not grow weary of proclaiming the gospel of Christ, but serve as beacons of hope to a suffering world. We pray for Michael, the presiding bishop and primate of the Episcopal Church, Henry, the primate of the Nigerian Anglican Communion, Marianne, the bishop of the Episcopal Diocese of Washington, and all the bishops, the clergy, especially Clinton, our priest in charge, and all who minister in your name. Keep them fearless in proclaiming your word and works, and make them to be lights in the darkness. We give thanks for our church, All Saints, and its people, and gladly acknowledge all the gifts you have given us through its life. We ask you to open wide our hearts that we may welcome all strangers and share our faith with others. Open wide our minds that we may receive new truth and understand your will. Open wide our doors that as we have come into worship, so may we go out with you to the service of the world. Open wide our lives that through discipline and prayer, we may experience your power in daily living. Lord, in your mercy. Lord, you have chosen men and women to serve you in the ministry all over the world and given them a perfect example in the person of your Son. Pour your blessings on your servants today. Remembering here in our own church, Clinton, our priest in charge, and all others who serve with him, the council, the men and women groups, the Verger and Acolyte ministry, the Altar Guild ministry, Lay Eucharistic and Lectors ministry, the choir ministry, the Sunday school ministry, the youth, Girls Guild, Boys Brigade ministries, the usher ministry, and the technical team, that by word and deed they may proclaim your saving love and so enable us all to grow in your image. Lord, in your mercy, we pray for those who celebrate their birthdays this week. O God, our times are in your hand. Look with favor, we pray, on these your servants, Chigozie Egwim, Chiemeka Njoko, Ebenezer Obunna, Aloma Chukwunyere, Ruth Ojiebeka, Eugene Onoha, Chiamaka Okwuọma, Ngozi Uneze, Ugochukwu Okeke, Gloria Njoko, Jessica Okeke. As they begin another year in their lives this week, grant that they may grow in wisdom and grace and strengthen their trust in your goodness all the days of their lives. Lord, in your mercy. We celebrate those who celebrate their marriage anniversaries this week. Father, you have so consecrated the covenant of marriage that in it is represented the spiritual unity between Christ and his church. Send therefore your blessings upon your servants who celebrate their marriage anniversaries this week, that they may so love, honor, and cherish each other in faithfulness and patience, in wisdom and true godliness, that their home may be a haven of peace and blessing. Lord, in your mercy, comfort and heal all those who suffer in body, mind, or spirit, especially Georgina Nwadigo, Charles Nwadigo, Regina Njoko, Ngozi Okezie, Adeline Anamelechi, Chidimma Egwem, Obi Eke, Georgiana Nwagu, Jesse Nwosu, Moses Ahagotu, Dora Ahagotu, Ijuru Uzoma, Christian Njoko, Christopher Nwachukwu, Donald Nwosu, Kingsley Obunigwe, Christiana Chukwunyere, Thomas Nwachukwu, Kate Oluibu, Joyce Ukwani, Magnus Chemeziem Mbudakam, Ezine Cecilia Egwim, Christian Wankwo, Comfort Enwereji, Stacy Baker, Chinyere Anyanwu, Chidimma Nwosu Schaefer, Rebecca Onwubiko, Chinonyerum Ejike, Angelina Okere, Abigail Nwokorie, Emmanuel Nwokolo, Dike Mmezi. Give them the courage and hope in their troubles, and bring them the joy of your salvation. Lord, in your mercy. We
we pray for those who have died in the faith. We commend to your mercy all who have died. We pray especially for Vincent Ndubisi Aharotu, Celestina Ohanaga, Alex Irapale, that your will for them may be fulfilled and we may share with all your saints in your eternal kingdom. Lord, in your mercy. Lord of the universe, we praise you for your creation. You have provided mankind with everything it needs for life and health. Grant that the resources of the earth may neither be hoarded by the selfish nor squandered by the foolish, but that all may share in your gifts. Lord, in your mercy. We pray for the world leaders and remember all those who are in authority and bear the responsibility of leadership, for heads of states, local and community leaders, and other political leaders. We think today particularly of the leaders of the different factions here in America and in our home country, Nigeria, that your will for our world be accomplished through the decisions they make, and to give them a vision of peace and reconciliation in our troubled world. Lord, in your mercy. Prayer for peace in the world. God of love, you have made the world and created us in your image to love one another and live in peace. But the world feels strange right now. So we pray that you restore the peace your Son Jesus Christ left for us. Bring an end to violence, social unrest, hatred, and discord that have developed the world and resulted in wars in many parts of the world, and especially Ukraine. Steady the feet that rush into war and the fingers poised on the trigger. Bring justice to the downtrodden, restoration to the marginalized and abused. Give hope to the children, men and women who have been displaced by the war in Ukraine and left as refugees in different countries. Guide all those in power all over the world, whether the power is political, physical, or social, to seek peace through negotiation and not war, and give them the wisdom to use their power wisely. Give them and all of us the grace to admit when we are wrong and to seek forgiveness. Give us the grace to forgive even one another. Lord, in your mercy. Almighty and most merciful God, we come to you with heavy hearts and troubled minds after several mass shootings in the country. In 22 weeks into this year, America has already seen at least 246 mass shootings across the country. These include a racist attack at a Buffalo, New York supermarket that claimed the lives of 10 people and left 3 more injured. A gunman targeted a 4th grade class at an elementary school in Uvalde, Texas, killing 21 and injuring 17. Near a nightclub in Chattanooga, Tennessee, 14 people were shot. 14 people were also shot in a busy entertainment district in Philadelphia, and 8 were shot at a graduation party in Summerton, South Carolina. It followed a shooting at a hospital in Tulsa, Oklahoma. We pray for the victims of these shootings. We bring before you all the men, women, and children who were innocent victims of these senseless and malicious men who embraced evil. May the souls of all these sweet, innocent victims, through God's mercy, find eternal safety and rest. We pray for all who are hospitalized, many still in critical condition, nearly all with life-shattering and permanent injuries. We also remember our home country, Nigeria, where mass shootings and gun violence take place all the time. We especially remember the victims of a senseless and religiously motivated shootings of Christians worshiping inside the church in Ondo State in Nigeria. Comfort those families whose lives have been devastated and disrupted by these mass killings.
Bring healing to the injured. Help those who are dealing with images they can never unsee. We pray also as mature disciples of Jesus that we work together to help end gun violence. We pray for those whose lives have been touched by gun violence or other terrorist activities in other parts of the world. We pray for the mental health professionals who are on the front lines of this work. We pray that our legislators can pass meaningful and common sense legislation to stem the tide of violence. Help us see your face in the faces of the people around us. Give us courage to love one another even when love seems like a risk. Give us compassion for all those who are unlike us. Teach us to listen to those we disagree with and who disagree with us, and to hear stories that make us uncomfortable. Heal the hatred in the world around us by healing our own hearts first. Above all, give us peace by making us agents of peace. As we pray, let us remember Jesus' promise of peace in the gospel according to St. John. Peace I leave with you. My peace I give to you. I do not give to you as the world gives. Do not let your hearts be troubled, and do not let them be afraid. Lord, in your mercy, Heavenly Father, you have promised through your Son, Jesus Christ, that when we meet in his name and pray according to his mind, he will be among us and hear our prayer in love and mercy. Fulfill our desires and give us your greatest gift, which is to know you, the only true God, and your Son, Jesus Christ, our Lord. And the church says, Amen. Ka anyị gaa n'ihu n'ekpere. Ka anyị cheta nwaanyị onye na-ejighị ahụ n'ụtụtụ a bụ Amaranna Egwim. Nwa senior warden anyị. Ka Chineke anyị gwọọ ya, napụta ya n'ike nke ọrịa. Ka Chineke lekwasị anya n'ịhụnanya ezinụlọ ha nwere n'ebe Chineke nọ, na ofufe ha na-efe ya, na ozizi ha na-ejere Jizọs, wee napụta ya bụ nwa. Ka anyị were ya mere ihe mgbakwasị ụkwụ, cheta ndị niile na-arịa arịa n'etiti anyị, ndị ahụ na-adịghị. Ka anyị cheta ndị a na-eme ka anyị mara na ahụ adịghị ha. Anyị cheta nwanne anyị nwaanyị bụ Chidimma Nwosu, na ndị ọzọ niile. Ka anyị cheta ndị na-eru uju, mmadụ dịka nwanne anyị nwaanyị Miracle na ụmụ ya. Ka Chineke anyị kasie ha obi, mee ka ha nakwere ihe a mere ha. Ka anyị cheta ndị okenye ndị nọ n'etiti anyị, tụmadị papa anyị bụ Moses ahaghị otu na nwunye ya bụ Dora ahaghị otu. Ndị nne anyị ha na ndị nne nne anyị ha, ndị nna nna anyị ha, ndị nọ n'etiti anyị. Ka Chineke anyị mee ka ha nwee ahụike, na-eso n'ekpere Chineke n'ebe a. Ka anyị rara nzukọ Kraịst anọ n'ebe a, tifee n'aka Chineke. Chineke anyị amara n'otu o si dịrị onye ọbụla n'ime anyị. Ana m enye ohere ugbu a ka onye ọbụla were ọnụ ya kara Chineke anyị otu o si dịrị ya, n'ihi na ọsọ bụrụ na anyị kpọkuo ya na mgbe mkpa,
na ya ga-aza egosi anyị ihe ịrịba ama nke anyị na-amaghị. Ihe a na-apụghị ime n'ebe mmadụ nọ a pụrụ ime ya n'ebe Chineke nọ, n'ihi na ọ dịghị ihe rara Chineke anyị ahụ n'omume. There is nothing too hard for him. What God cannot do does not exist. N'agbanyeghị otu o si dị ike bụ ihe ahụ na-eme na ndụ gị, n'agbanyeghị otu o si dị ike bụrụ ihe a na-apụghị ime n'ebe mmadụ nọ, were okwukwe chee ya n'ihu Chineke, n'ihi na n'ebe Chineke nọ a pụrụ ime ya. Ka anyị kelee Chineke ekele n'ihi nwa anyị nwoke onye mere traditional marriage ya na Friday gara aga, na-arịọkwanụ ka agbamakwụkwọ ha ga-eme na nso nso a bụrụ nke ga-eme ka ha nọgidesi ike n'okwukwe. Ka anyị cheta ụmụnne anyị ndị si n'ebe dị iche iche bịa maka agbamakwụkwọ a, ka amara Chineke anyị dịnyere ha, tụmadị ndị n'ime ha nọ n'etiti anyị taa. Ka Chineke nye anyị niile amara ilekwasị Chineke anyị anya, ebe anyị maara na ọ bụ Chineke onye na-eme ihe ukwu, Chineke onye adịghị ihe rara ya ahụ n'omume, onye na-echeta anyị na mgbe mkpa, onye na-enyere anyị aka n'ụzọ dị iche iche. Ka anyị gbaa onwe anyị ume n'okwukwe, ịnọgidesi ike n'ime ya, na ịnọ na-agbakọ n'ihu ya, na-efe ya, na-aja ya, ma na-eto ya, na-ebute mkpa anyị n'ihu ya, n'ihi na anyị maara na ọ ga-egboro anyị ha. Ka anyị nye ya ekele n'ụzọ pụrụ iche n'ụbọchị taa. Imeela onye nwe anyị, nara ekele. Aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ka anyị niile rịọkọ amara, ka amara nke onye nwe anyị Jizọs Kraịst na ịhụnanya nke Chineke na nwekọ nke mmụọ nsọ dịnyere anyị niile ugbu a na mgbe niile. Amen. Keleenụ Jehova n'ihi na ọ dị mma. Ngwa na anyị guzo ọtọ wee nyerịta ibe anyị ekele udo. Onye ọbụla fere ibe ya aka sị ya, ahụrụ m gị n'anya, ịbụ onye ụwa ọma, ahụrụ m gị. Onye ọbụla fere ibe ya aka sị ya, ahụrụ m gị n'anya, ịbụ onye ụwa ọma, nwanne, ahụrụ m gị n'anya. Hallelujah. Biko nọdụ ala. Anyị na-ekele ụmụnne anyị ndị taa wụ ha mbụ ịbịa soro anyị ekpere Chineke n'ebe anyị. If today is your first time of coming to worship with us in this space, you may have been in touch with us in the past as we had our journey from one place to another until we settled in here, our own space. So if today is your first time of coming into this space to worship with us, we would like you to stand so we can welcome you in our own special way. Please stand. Thank you. Thank you. God bless you. Wow. May you really be blessed. May you really be blessed as you fellowship here in our midst. In the name of the Lord, may you really be blessed. May you really be blessed. Hallelujah. You really be blessed. May you really be blessed as you fellowship here in our midst. In the name of the Lord, may you really be blessed. May you really be blessed. Hallelujah. Please keep standing. Don't
Don't sit yet. I'd like you to tell us who you are. Gwa anyị onye bụ nwanne nwoke nọ n'azụ. Ifeanyi Chukwu ụwa dị egwu na nwunye ya na nwa. Chineke gọzie unu for coming to be with us today. Let's give them a round. Amen. Amen. Nne na nna anyị ndị nọ n'etiti biko gwa anyị onye n'owo. Gwa anyị ebe unu si bịa biko nne m. Oh, okay. Praise the Lord. Hallelujah. Ndị nke ntakịrị akwana. Oh, okay. Now you tell us who you are then. Praise the Lord. Thank you, one name is Zoma. God bless you for coming. You can sit now. And thank you so much for coming. Ndi akpọrọ Zoma na family awo ụmụ mama ole da ahụ ya nwa. Mami iwu anyanwụ, yes. Josephine iwu anyanwụ. Ọwụ ụmụ ya ndị ke nọ Dallas. Ụmụnne Chioma. Akwa Chioma m Chioma na chọọchị taa. Hallelujah. You know, praise the Lord. Those of you who are living around, Mamandi Shiopa Malboro, Ona Huna Bain again at 9 because no be a join. I saw really Wukweze. I is on a fetchinek and ever. Yeah, to praise the Lord. Biko ka anyị nọ na-echekwa onwe anyị ihe a kpọrọ COVID alachabeghị ọ ka na-enye nsogbu so onye ọbụla ị na-agaga na-ezere onwe gị. I'm not trying to strike fear into anybody. I don't fear COVID, but I try to stay away from trouble as much as I can. Praise the Lord. Amen. Ka anyị nwere ike ime Chineke anyị onye pụrụ ime ihe niile ya emefucha ofu ya. Hallelujah. To God be the glory. I got the junior ward na ya kwa hụrụ ya taa. Junior ward na ya ga-amara anyị ọkwata n'ihi na senior ward na anyị abịafu ha n'ihi ahụ na-enye nwa ya nsogbu. Ọ gwara m na ya ga-abịafu. Now, because before junior ward na-abịa ma mmụọ na-abịa ma ọ ha abịa. Ọ gwara gị anything? Yes. Ngwa bịa na manara anyị ọkụ. I can give you this. Good afternoon, the church. I went okay. Ihe ga-ama n'ọkwa taa. Mana few of them, the most important of them all is the senior warden wants me to remind the church that on this 18th of this month, which is next Saturday, there will be a combined memorial church service at Trinity Episcopal for the memorial service of our brother, our father, our member, Dr. Vincent Ntopu. It will be on Saturday at 10 a.m. So please, honor your men of All Saints family, the choir, and all of us to be very much represented at that service on Saturday. Most of us, if not all of us, know who our brother, Dr. Vincent Ahagotu, was. So that is our day to, at least it happens also to be the eve
of this year's Father's Day service. So, for the men of all saints, that might represent a send-off party to one of your members. So bear that in mind, please. The other thing, I've been instructed to remind ASEAC youth by your leader that there will be a meeting today, immediately after the Eucharist, the communion, assuming we haven't one today. After communion, not after service. Please bear that in mind. This is for our youth 13 years old and above. For the graduation Sunday committee, the graduation Sunday is June the 26th, 2022. You are reminded that the last day to register is today, June 12th. The link to register can be found on the church platform. And also individuals who wish to sponsor folks for the graduation, you're also reminded to do that today. Give your name to the committee. I think it's Chigozie Ewim and others. That is what we have today for you, church. Thank you very much, and good afternoon. Please, the men of all saints are reminded to attend the service on Saturday on our uniform. You have to wear a uniform to come, which is the white. And also a reminder for those that made pledges during the Mother's Day. Please, if you have any redemption check today, please you can bring it. Wega naki hiyo yinyai. Kwado mwai makiro rin Sustaining Bible 208, hymn number 208.
copies all over the place. Please, ushers, let's have some copies. Make sure everyone has a copy. If you can't follow in Igbo, you can follow in English. Igbo on the left-hand side of every page, English on the right. Onye nwe anyị nọnyere unu, bulitenụ obi unu. Ka anyị nye onye nwe anyị bụ Chineke anyị ekele. O ziri ezi n'ezie, ọ bụkwa ọlụ anyị na ọṅụ anyị inye gị ekele n'otuto mgbe niile na ebe niile. Nna dị nsọ, eze nke eluigwe, Chineke nke pụrụ ime ihe niile nke dị ndụ ebighị ebi, site na Jizọs Kraịst, naanị otu ọkpara gị bụ onye nwe anyị, n'ihi na ọ bụ okwu gị ahụ nke dị ndụ. I sitere n'aka ya kee ihe niile site na mbụ, mekwa anyị n'oyiyi nke gị. I sitere n'aka ya mee ka anyị pụọ n'oru nke mmehie, ebe i mere ka a mụọ ya n'ụdị mmadụ, mekwa ka ọ nwụọ n'elu obe. I mere ka o si n'ọnwụ bilie, wee welie ya elu, ka ọnọdụ n'aka nri gị n'ebe kasị elu. I sitere n'aka ya zikwasị n'isi anyị mmụọ gị nke dị nsọ ma na-enyekwa ndụ, wee mee ka anyị bụrụ gị ndị na ihe onwunwe. Ebe ọ masịrị gị ikpughere anyị onwe gị taa, na ịbụ Chineke onye na-eke anyị, kere anyị, na-edebekwa anyị. Chineke onye na-agbapụta anyị n'aka mmehie, Chineke onye na-edu anyị, Nna na Ọkpara na Mmụọ Nsọ. Ya mere anyị na-esoro ndị mmụọ ozi na ndị isi mmụọ ozi na usuu niile nke eluigwe, na-ekwusa aha okwu gị dị ebube, na-eto gị mgbe niile, na-asị: nsọ, nsọ, nsọ ka Chineke. You may be seated, please, or kneel if you want to. Nara otuto anyị Nna nke eluigwe, site n'ọkpara gị Jizọs Kraịst bụ onye nzọpụta anyị, ka mgbe anyị na-eso ije ụkwụ ya, na-edebekwa ihe niile o nyere n'iwu, kwee ka site n'ike nke Mmụọ Nsọ gị, ka ihe onyinye achịcha na mmanya ndị a bụrụ anyị arụ na ọbara ya ezie. Onye na-ara achịcha n'otu abalị ahụ a rara ya nye n'aka ndị iro ya, wee nye gị ekele, ọnyawa ya, wee nye ndị na-eso ụzọ ya sị, nara nụrịkwa, nke a bụ arụ m ka a na-enye n'ihi unu. Na-emenụ nke a ka unu wee na-echeta m. Mgbe ha risịrị nri anyasị, ọ narakwa iko otu aka ahụ, sị, unu niile ṅụọ n'ime nke a bụ ọbara m ka ọgbụgba ndụ ọhụụ, nke a na-agwụsị n'ihi unu na n'ihi ọtụtụ mmadụ n'ihi mgbaghara mmehie. Na-emenụ nke a mgbe ọbụla unu ga-aṅụ ya, ka unu wee na-echeta m. Ya mere,
anyị na-ekwusa ihe omimi nke okwukwe. Kraịst anwụwo, Kraịst ebiliwo, Kraịst na-abịakwa ọzọ. Nna anyị nke eluigwe, anyị na-echeta àjà Jizọs jiri onwe ya chụọ naanị otu mgbe n'elu obe, na-ekwusa mbilite n'ọnwụ ya dị ike na nrigoro n'eluigwe ya dị ebube, ebe anyị na-ele anya na ọ ga-abịa ọzọ n'ebube. Anyị ji achịcha nke a na iko nke a na-eme emume otu àjà ya ahụ zuru oke, nara site n'aka ya bụ nnukwu onye isi nchụàjà anyị àjà ekele na otuto anyị nke a. Mgbe anyị na-eri na-aṅụkwa ihe omimi ndị a dị nsọ n'iru ebube nsọ gị bụ Chineke, biko menwe anyị ọhụụ site n'ike nke mmụọ gị. Kụnye n'ime anyị mmụọ ịhụnanya gị, jikọtakwa anyị niile n'ime ahụ nke ọkpara gị Jizọs Kraịst bụ onye nwe anyị. Site na ya na nnọnyere ya na n'ime ya na site n'ike nke mmụọ nsọ, anyị na ndị niile na-eguzo n'iru gị n'ụwa na n'eluigwe na-akpọ isi ala nye gị, Nna nke pụrụ ime ihe niile, na-abụ nke otuto ebighị ebi. Ngọzi niile na nsọpụrụ niile na otuto niile na ike niile dịrị gị ruo mgbe niile ebighị ebi. Ka anyị lee anya na page 29 n'usoro nri nsọ. N'etiti peji ahụ, anyị na-anyawa achịcha nke a iketa oke na arụ nke Kraịst. Ọ bụ ezie na anyị dị ọtụtụ ma anyị bụ otu ahụ, n'ihi na anyị niile na-eketa oke otu achịcha ahụ. Nwa atụrụ Chineke, ị na-ebupụ mmehie nke ụwa mere anyị. Nwa atụrụ Chineke, ị na-ebupụ mmehie nke ụwa mere anyị. Nwa atụrụ Chineke, gị onye na-ebupụ mmehie nke ụwa. Item number 20 on page 30. Ekpere nke obi dị umeala, mmadụ niile ga-asị, anyị azọbanyeghị ụkwụ ịbịa na tebụl nke gị, onye nwe anyị, onye ebere, dịka anyị tụkwasịrị obi n'ezi omume onwe anyị, kama anyị tụkwasịrị obi n'ọtụtụ ebere okwu gị. Anyị ekwesịghị ịtụtụkọ iri nri n'okpuru tebụl gị, ma gị bụ otu onye nwe anyị ahụ, onye nwe ime ebere mgbe niile. Ya mere, kwee onye nwe anyị onye amara ka anyị si otu a rịa arụ nke Jizọs Kraịst bụ ọkpara gị hụrụ n'anya, ka anyị sikwa otu a ṅụọ ọbara ya, ka anyị wee biri n'ime ya, ka ya onwe ya birikwa n'ime anyị mgbe niile. Amen. Werenụ okwukwe bịarue nso, nara arụ nke onye nwe anyị Jizọs Kraịst nke o nyere n'ihi unu, na ọbara ya nke ọ wụsịrị n'ihi unu. Rienụ, ṅụkwanụ na-echeta na ọ nwụrụ n'ihi unu. Werenụ ya mee nri n'obi unu site n'okwukwe na ikele ekele. Amen. Arụ nke onye nwe anyị Jizọs Kraịst echebe gị ruo na ndụ ebighị ebi. Amen. Ọbara nke Kraịst chebe gị ruo na ndụ ebighị ebi. Amen. Ahụ nke Kraịst na ọbara nke Kraịst chebe gị. Ahụ na ọbara nke Kraịst chebe gị. Ahụ na ọbara nke Kraịst chebe gị. Ahụ nke Kraịst chebe gị. Ahụ na ọbara nke Kraịst chebe gị. N'eluigwe na n'ụwa, Kraịst chebe gị. Ahụ na ọbara nke Kraịst chebe gị.
Kraịst chebe gị. Arụ n'ọbara nke Kraịst chebe gị. Arụ n'ọbara nke Kraịst chebe gị. Come on. Chima. Hymn number 122, Abu 122. Move that table to the center, please. Right. Hymn 115.
ka anyị gbasazie lee anya na page 32 n'usoro nri nsọ, page number 32. Dịka onye nzọpụta anyị kụziri anyị at the bottom of page 32, etu a ka anyị na-asị na nke bi n'eluigwe ka dị nsọ, ka alaeze gị ya ka emehie na-achọ n'ụwa dị ka na eluigwe. Nye anyị nri ụbọchị mgbaghara mmehie niile anyị, anyị si gbaghara ndị niile mehiere anyị. Edubala n'ime ọnwụ ọnọdụ anya ajọ ihe alaeze n'ike Page 33, ikele ekele mgbe erisiri oriri nsọ, n'etiti peji ahụ ka anyị niile sị Chineke nke pụrụ ime ihe niile, anyị na-ekele gị n'ihi na iwere ewe arụ n'ọbara ka ọkpara gị Jizọs Kraịst wee so anyị. Site n'aka ya, anyị na-eche n'iru gị mkpụrụ obi anyị na ahụ anyị ka ọ bụrụ aja dị ndụ a chụrụ gị. Zipụ anyị n'ike nke mmụọ gị ịdị ndụ na ịlụ ọlụ ga-enye gị otuto na nsọpụrụ. Amen. Kelenụ Jehova n'ihi na ọ dị mma. Ọ na-abụ mgbe anyị risiri oriri nsọ, anyị enye ekele ikpeazụ tupu anyị alawa. So ọ ga-adị m mma ka ndị na-eje ozi wetara anyị tebụl ahụ ebe akwa, wetara anyị ekete anyị ji anakọ ihe onyinye. Onye Chineke mere ihe ọma, zọpụta gị n'aka ihe ize ndụ, ma ọ bụ n'ụzọ ọbụla gị na Chineke si mekọ, ya dịrị gị mma n'izu a, bịa anyị ekele. Hallelujah. Ndị abụ ọbụ abụ ga na-enye anyị abụ. Ushers, give us the basket, please. Praise the Lord. Hallelujah. Anyị tụwara ya mama, tụwara ya mama. Si ya n'omena, si ya n'omena. Eze Jizọs tụwara ya mama, si ya n'omena. Anyị si ya n'omena. Anyị tụwara ya mama. Eze
bara ụba n'ebe m nọ. Amara Chukwu bara ụba n'ebe m nọ. Ezi amara ya. Amara ya. Amara Chukwu bara ụba n'ebe m nọ. Amara Chukwu bara ụba n'ebe m nọ. Everybody singing Hosanna, Hosanna. Onye ọbụla tiwere Hosanna. Onye ọbụla tiwere Hosanna. Onye ọbụla tiwere Hosanna. Hosanna, Hosanna. Onye ọbụla tiwere Hosanna. Hosanna. Onye ọbụla na-etiri Hosanna. Hosanna. Onye ọbụla na-etiri Hosanna. Hallelujah. Kelenu Jehova n'ihi na ọ dị mma. Ka ekpere Chineke gbasaa. Anyị na-aja gị mma. Anyị na-ebuli aha nsọ gị elu. Anyị na-akpọ isi ala nye gị n'ihi na ị kwesịrị. Ị kwesịrị ka enye gị ekele. Ị kwesịrị ka ebulie gị elu. Ị kwesịrị ka aja gị mma. Ị kwesịrị ka ụwa mee mkpatụ inye gị ekele n'ihi na ịbụ Chi n'ezie. Onye na-egosi anyị onwe gị n'ụzọ niile pụrụ iche iji zute anyị n'ime mkpa anyị ka ị wee gboro anyị ha. Anyị na-ekele gị atọ n'ime otu Trinity dị ngọzi, onye na-adịghị agha agha. Anyị na-aja gị mma na ịnọnyere anyị site na mmalite nke ofufe ndụ a wee ruo na njedebe ya. Ugbu a duru anyị laa n'ụlọ anyị dị iche iche n'udo na ndokwa. Wepụ ihe ize ndụ niile n'ime izu ụka nke a ka ọ bụrụ anyị izu ụka ihe ọma, izu ụka mmeri, izu ụka ọganihu n'ụzọ niile ọ bụla anyị na-aga. Mgbe anyị na-eme uche gị kwee ka ọ dịrị anyị mma. Ụzọ niile ọ bụla ekwesịghị esi gbasoo ụmụ gị mgba, nye anyị mmeri n'aha Jizọs. Duru anyị laa. Gọzie ụmụ na ụmụ anyị ha. Tụmadị ndị anyị na-anọchite anya ha, tụmadị ndị na-enweghị ike ịbịa soro anyị n'ụbọchị taa n'ihi otu ihe maọbụ ihe ọzọ. Ka ọ ga-abụ n'izu na-abịa abịa mgbe anyị ga-ebuli aha nsọ gị elu n'ihi nne nna anyị ga-abịa were ọnọdụ n'etiti anyị, bụrụ chi a na-agọzi agọzi, chi a na-efe efe mgbe niile. Otu na nsọpụrụ wee dịrị aha nsọ gị, ngọzi gị zokwasị anyị dịka mmiri site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ka udo nke Chineke karịrị nghọta mmadụ chebe obi unu na echiche uche unu na ọmụma na ịhụnanya nke Chineke na nke ọkpara ya Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ka ngọzi nke Chineke nke pụrụ ime ihe niile, onye bụ nna na ọkpara na mmụọ nsọ dị n'etiti unu, dịnyekwara unu ugbu a na mgbe niile ebighị ebi. Because it's just a reminder that next week Sunday is the Father's Day. The church is going to start at exactly 10:30 a.m. and all men are expected to be here by 10 a.m. And also to remind all men and all families to invite ụmụnụ n'ebe niile ha nọ ka ha bịa nọnyere ndị nna ha that day, because it's a great day. Because I'm announcing next week Sunday, a ga-eburu unu agalaba jisi ụlọ. Ka onye nwe m gọzie unu n'aha Jizọs. Biko ugbu a abụ anyị ga-eji pụọ abụ 310.
verse 5.